Ndewonu, abụ nwanne unu nwoke Emma Asonye, onye na-ahazi na onye hiwere ngwaọrụ eji akwalite asụsụ na omenala Igbo nke a kpọrọ Omenka App, nke anyị hiwere n'afọ 2024. Kamgbe anyị na-arụ ọrụ Omenka App, ọtụtụ ihe ka anyị gbalịrịla mee ka ndị Igbo mara. Otu n'ime ha bụ na n'afọ 2006 UNESCO rụtụrụ aka sị na Igbo ahụghị asụsụ ha n'anya. Etu ha si akpasi asụsụ ha agwa ga-eme ka asụsụ ha bụrụ nke ga-ala ka n'anya n'afọ 2050. Anyị wee sị na nke a ga-emebido anyị. Ka anyị na-achọsị kedu ụzọ anyị ga-eji mee ka Igbo bụrụ ihe echekwara. Anyị wee sị na ọ ga-aka mma ka anyị dekọọ ihe gbasara Igbo. Ya nwa mere anyị ji ekwu okwu n'ụlọ ọrụ anyị bụ Omenka App sị ihe anyị guzoro na ya bụ ihe niile gbasara Igbo. Nchekwa asụsụ bụ mmalite nkwalite asụsụ. Ọ bụrụ na ndị nwe asụsụ agbaghị mbọ chekwaa ya, enweghị onye ga-echekwara ha ya. Asụsụ ahụ ga-ala, karịchasịa mgbe e nwere asụsụ ọzọ nke na-amaghị aka n'ihu. Unu maara na anyị bụ ndị ọcha dọrọ n'agha wee chịa ọtụtụ afọ, nke nna nna anyị ha bụrụ ndị nọ oge ahụ wee wetara anyị asụsụ nke ha bụ oyibo ma ọ bụ bekee nke anyị na-asụ n'ụbọchị taa. Unu maara na nke a emekwala ruokwa n'ọgbọ ọhụrụ anyị nọ n'ime ya. Ọtụtụ ụmụafọ Igbo bụ ndị na-ejizi asụsụ Igbo kpọrọ ihe, karịchasịkwa ọtụtụ bụ ndị na-agapụ na-aga njem na-ebi n'ebe niile dị iche iche na-abụghị ala Igbo, ma n'ime obodo bụ Naịjirịa ma n'ofesi. Nke a mere ka ndị ọmụmụ sayensị asụsụ ji na-akwado amụma UNESCO, na-asị na ihe a UNESCO na-ekwu abụghị aja mbele. Ọ bụ ihe pụrụ mee ọ bụrụ na Igbo agbasi ụkwụ n'ala ike. Ya mere, site n'ụlọ ọrụ Omenka App, anyị ka na-echetara ụmụafọ Igbo dịka anyị gaferela n'afọ 2026. Ọtụtụ mgbalị na mbọ niile anyị gbara n'afọ 2025, anyị agaghị asọnye ọkụ n'afọ ọhụrụ a. Kama ya, anyị ga-eme ka ọkụ ahụ nwụkwuo. N'ime nke ahụ, anyị chọrọ enyemaka unu niile, ụmụafọ Igbo. Anyị chọrọ nkwado unu. Anyị chọrọ mkpali mmụọ nke kpaliri anyị ka ọ dị na ndụ ụmụafọ Igbo niile. Gịnị ka anyị ji bịa na 2026? Ozi ọma nke anyị na-ekwu na Igbo ga-adịgide, mana ọ ga-adị ọ bụrụ na ụmụafọ Igbo kwere na ọ ga-adị. Ile anya taa, ị ga-anụ na asị na ndị gọọmenti Naịjirịa ewepụla iwu nke mere na ụmụafọ Igbo maọbụ ụmụafọ ọbụla kwesịrị ịmụ asụsụ ha n'ogo elementarị ruo na elementarị nke 3. Ewepụla iwu nke ahụ, nke bụ na ihe gbasara nchekwa na nkwalite asụsụ ndị ọbụla dịziri ha n'aka. Igbo, unu ga-ekwe ka Igbo nwụọ? Mba. N'ihi gịnị? Anyị bụ ụmụafọ Igbo. Nkwụcha abụghị ụjọ. Anyị anaghị asụ mgbagbo eji ọgụ. Anyị anaghị ala azụ. Ndị ụlọ ọrụ Omenka na-asị ụmụafọ Igbo, anyị chọrọ enyemaka unu n'afọ a bụ 2026 iji gaa n'ihu ịkwalite asụsụ na omenala Igbo. Ị nwetala aapụ ọ bụ Omenka n'ekwentị gị? Ma ị nwetabeghị ya, gbaa mbọ nweta ya taa. Anyị na-akụzi Igbo n'ama soshal midia. Ị na-esonye? Ọgọdị n'ime Igbo karịa, bịa soro ka inye anyị nkwado. Ọgọdị na ị na-akọrọ anyị aka ma enwe nke ị nwere ihe ndị a niile so n'ihe iji mee ka Igbo bụrụ nke na-agaghị anwụ anwụ. Nchọcha anyị na-eme, ọ bụ na ị ma ka esi eme nchọcha, anyị chọrọ enyemaka gị. Enweghị ihe ga-eme Igbo mana ọ dị Igbo n'aka. Anyị na-asị afọ a bụ 2026 mara Igbo mma, wetara Igbo ọganihu, wetara Igbo ịdị n'otu na ịhụnanya. Ise ise ise. Ka Chineke bi n'elu gọzie ụmụafọ Igbo niile ebe ọbụla ha nọ. Ise.